Atana abaya kalen. Papa abwa. Ala goro. Oye no pe ben le pe. Oye no pe ben le pe. Itina ke goji. Goji zino. Goji mandana kamata. Ogologo ndụ isi ike ọ ga-amụ ọ ga-azụ onye ga-eme nka ndụ niile olie ihe ụmụ kpatara akarị na ụmụ na-agbagha nwanne m nwoke n'oge ike ada nwaanyị ọ ga-abụ ogologo ndụ na ihe isi ike ga-amụkwu ụmụ nna anya mụrụ ịtụkọ ọ ga-amụ ịtụkọ ọ ga-azụ ụmụ anya dị ga-azụ ọdụ ndụ rie ya kpatara amen Ọchịrị obiara edere ata aka wee tara ahụ ka enyi ugwu akwụkwọ tara Ebe ọzọ akpọ ya bụ akara ọzọ. Si akụbala ya ka. ọ na-akara na a ga-eji wee mara ha A na-akụla ya aka nke a na-abara n'ọnụ ọnya. Mgbe onye a, nwaọbụla na ugbu ọbụla ya kọ ma ya nọ. Nọ na ya mere ka ọrụ. Eje agba ya n'ọnụ akarị ọzọ. Ọ na-agba ya anya akarị ọzọ. Aka ekele nye n'ala ya. Enwere ya ekele n'ala. akarị na ụmụ na-agbagha nwunye ọzọ bụ nwunye nwanne m akarị ihe ọma n'ogologo ndụ na isi ike ọ ga-amụrụ m ikuku mgbe ọ ga-amụrụ m ejima ọ ga-eju ọgwụgwọ ọ ga-azụ ọnọdụ ibe ọgụ ana m agba ya nwanne m nwunye nwanne m nwoke akarị nụ n'ugwu ike ada ana m ekpere ogologo ndụ na isi ike ọ ga-amụ ikuku ụmụ ọ ga-azụ ego ọmụma ka ibe enye mara ose ịba ka a mara ebe ibe enye na Jizọs ihe ọbụla ọ bụ ndụ ihe ọma ka a na-emere gị behind the successful man there is a woman oge kpatara ego anaghị eri emeka